Ije mo na jimo okelo wa mo ya ka nyi peje o wona nya jinka o yuku ya nya lo maka o aho menya fuma o basa menya fuma o chili ma bonya ni o afo menya fuma nkwo menya fuma eke menya fuma o basa ri menya fuma o chili ma bonya ni o Good day to people of Nigeria. Good day to people of Africa. Good day to all the nations. Happy day to everybody. Chukumu dalo. Nanki meleme o. Before the nene nakao. Chukumu dalo kwa. Kisi sopo hamo. Nakandi we. Aho menya fuma o, basa menya fuma o, chili ma bonya ni o. Afo menya fuma, nkwo menya fuma, eke menya fuma, basa ri menya fuma o, chili ma bonya ni o. Good day to IPUN, Idumojun of Patriotic Union of Nigeria. Good day to people of Aniocha and Oshun local government. Good day to people of Nigeria. Idumwe Eko Nade. Chukwu gozie unu onye agha gbara nwanne ya. Ndị ọgbakọ ebo nne m. Unu ga-adị o. Chukwu ya nye unu aka o. Ahụ menye ọfụma o. Basi menye ọfụma o. Chiri ma bụ onye nye o. Afro menye ọfụma, nkwo menye ọfụma, eke menye ọfụma, ụbọchị orie menye ọfụma o, chiri ma bụ onye enyi o. Anyanwụ ụtụtụ, anyanwụ ehihie, anyanwụ anyasị, kpakpando, ife, akpọkwe m n'ụcha, ka chiri ma bụ onye kwe enyi. Kana buna chiri ma bụ mmadụ olu. Anyị lezi ụlọ, ga-agọzi anyị ụzọ. Meleme o, ke fọdụ n'ịdị n'aka o. Chukwumu daalụkwa, ka isi zọpụ ha m o, n'aka ndị iwe o. Ahụ menye ọfụma o, bọsụ menye ọfụma o, chiri mma bụ onye enyi o. Good day to the Congress. Good day to the Royal Makers Organization. And may God bless all those who love Jesus. I wish all of you long life and prosperity. Los Reforma. Ija
okeluwa mo ya ka anyị kweje onwe na nye ndị nke ya nyelu maka ahụ menye ọfụma kwesị menye ọfụma chiri ma bụ nye anyị eyi ama mekwa ahọrọ ahụ aha anyị aka ime ndị ebu ya n'ụzọ banye anyị ahụ ije nye na chi ije mụ na chi okeluwa mo ya ka anyị